anyị na-ekene ndị Igbo niile anyị chi ikene nnukwu mmadụ eze ọgbọka chi na-aba meyo na Njikoka ofu ya Anambra jide ebube ọgbọka chi na-aba ọgụgụ ọma obi Cosmas agagbuo anyị na-ekene gị ga-adị ka echi ada agbụ agbụ nnukwu anụ ome ọgọ mere ọgọ gawa anyị si ka anyị were egwu a kene gị eze ọgbọka chi na-aba nwa mụrụ gbaa egbe na-aba